Igbo ndị anyị ji eme ọnụ, daalụnụ. Nnọọ n'oge ilu Igbo nke taa. Aka m bụkwa nwanne unu nwoke, nwaafọ Igbo, Nnaọma Isaac Osu. N'ilu Igbo nke taa, aga m akọwa ilu naabọ nke m kwupụtara n'oge gara aga. Nke mbụ bụ onye asịrị gbaka ute, ọ rahụ n'ala. Kedu ihe ilu a na-ekwu? Ilu a bụ ilu ịdọ aka na ntị na ndụmọdụ. Ofu n'ime ihe ọ na-akọwa bụ na onye na-eme ihe karịsịa ihe na-adịghị mma chee na ọ bụ ndị mmadụ ka ọ na-emegide, ọ ga-abụrụ ihe iju anya n'ikpeazụ na ọ ga-achọpụta na ọ bụ onwe ya ka ọ na-emegide. Ilu a bụ otu n'ime ilu a na-akpọ ụka na ilu. Ihe o ji bụrụ ụka bụ na etu o si kwuo ya kpọmkwem bụ otu ọ dị. Ute bụ ihe ndina. O wee bụrụ na eleghị anya na otu nwatakịrị ji ute ahụ na-egwu egwu, a dọọ ya aka na ntị sị ya rapụ ute ahụ ka ị ghara imebi ya. Ọ gba nkịtị na-emekwa ya. Ele anya n'obi ya, o chere na ọ bụ nne na nna ya ka ọ na-emegide, ma ọ ga-abụ ihe abụrụ ya ihe iju anya na mgbe oge rukwa n'oge ndina n'abalị, ọ bụkwa otu ute ahụ ọ gbakara maọbụ mebie bụ ihe a ga-achepụtara ya iji rahụ ụra. Ele anya ọ ga-abụghịzi ihe ọ ga-edinanwu n'elu ya. Ọ bụrụ okenye, ele anya ọ bụ chọm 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 ịkpa asịrị megide ndị mmadụ, mgbe ụfọdụ bụ ndị mmadụ bụ ihe ha na-emeghị, o chee na ọ na-emegide mmadụ. Ọ ga-abụrụ ihe iju anya na emesịa n'ikpeazụ, ọ ga-ahụ na omume dị otu ahụ adịghị akwụ ezi ụgwọ ọlụ, kama ọ ga-abụrụ ihe mwute mgbe ọ ga-ahụ na oge tụfuru ihe, mebiere ihe. Ya ka Igbo ji na-asị onye gbaka ute ya, maọbụ nwata maọbụ okenye, o dinaa n'ala nkịtị. Ilu nke ọzọ na-asị mmadụ adịghị mma ịbụ ụsụ, elu eru aka, ala eru aka. Ilu a na-akọwa na o kwesịrị ka mmadụ nwee kpọmkwem ihe ejiri mara ya, karịchasịa ihe dị mma. Ọ bụghị ụkwụ dị n'ezi, ụkwụ dị n'ama. Iji maa atụ, onye sị na ya bụ onye na-efe Chukwu, onye ụka, kwesịrị ka e jiri ife Chukwu wee mara ya, ka ọ ghara ịbụ a fụ ya n'ụlọ ụka taa, echi a fụ ya n'okwu arụsị. O nweghị nke ị ga-asị na ọ bụ nke a ka ị ga-eji ṅụchitara ya iyi. Ọ dịghị mma otu ahụ. Ya ka eji sị ọ dịghị mma mmadụ ịbụ ụsụ, ọ bụghị anụ elu, ọ bụghị anụ ala. Kwee ka o nwee ezi ihe ejiri mara gị. Ya ka ilu a na-akọwa. Otu a ka ha m n'ọnụ taa. Cheta tupu ị na-ịgbanyụ igwe okwu gị a, banyere m aka ebe ahụ gosiri na onyonyo a masịrị gị. Tupu m na-apụ, ka m gụpụtara gị ilu naabọ m ga-akọwa na mgbe ọzọ. Nke mbụ bụ ọ bụ onye rụrụ ala ka ala na-achụ ọsọ. Nke ọzọ bụ onye na-arụ ala na-ezikwa anya, maka na afọ adịghị eju ala eju. Ka ọ ha m otu a n'ọnụ. Igbo ndị ọma, birikwanụ.